Welcome to Chizzy TV. If is your first time here, please subscribe, like and share. Aqua can get now. Oh, God,
ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego obi nwa mama ndebe nụ ndebe nna lo ka ikene obi mmanụ na obi nwa mama eze ọgọ chebe nụ onye nwe egwu anyị na-ekele enelu Chukwuma ala azọ mami asana amụ akwụkwọ isi efe na Lagos ka ibi achụ ego business pharmacy na-ekene yesi na ndebe mmadụ ka ndebe ego onye ọma nnalụ nwanne m Chukwu nọ ya lụghị nwanne m obi mmanwụ na ego onye ọma bụ mmanwụ ego ndebe mmadụ ka ndebe ego nụ esi na kenelo gị nụ esi na enwe akụ praivo ezi ọmụ praivo obi esi na enwe akụ wa praivo na mi ati ana onye ọma nke esi na nwanne m nụ wa praivo mmanwụ na-akpọ ya n'egwu a ele onye nwe egwu ya m egwu olu ka ị ga-edebe ego nụ ka ije nwedebe nwanne gị nụ ego na-agwụ agụ mmadụ na-ebike nka ọ na-enụ praivo esi na kenelo gị nụ ya bụ nwanne gị ya bụ edochite nwanne gị nwanne azụ ke na ndebe mmadụ ka ndebe ego esi na nwa aka nwanne m ma nwebe ego praivo nwanne m nụ unu mapụta ọzọ nụ ọmụ enwe ego praivo nwakọ biko kenele m bobi obele nwa na-emesiri ike anyị si meela tana mazụ anwụla ma nwakọ ọzọ ele oji menụ ụgbọala esi na nwakọ esi na kenele gị ezi ọhịa aka gị Ikechukwu Nwachukwu icon big ya bụ ezi ọyịgo ami asana Ikechukwu nwanne m nụ Ikechukwu Nwachukwu nụ icon big nwanne m privacy na nkene ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ya bụ Ikechukwu Nwachukwu icon mmanwụ na wenụ I call me more. Ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo bịa n'ụlọ ọnụ ụmụnne Naịjirịa bịa n'ụlọ ọnụ Afrịka bịa n'ụlọ ọnụ Yoruba bịa n'ụlọ ọnụ ma wee ya ọgọ chere anelo Nwachukwu ma wee lazọ esi na kenele gị Nnamdị Anakweze akwụnyele nna amụ ọba akụ Nnamdị nwanne m nụ Anakweze nwanne m onye ọma Nnamdị nwanne m nụ Anakweze onye ọma akwụnyele nna obi nwa mama esi na kenele Emmanuel Odoba Papa Chinos ya na Fachioma ọ gaala ekene yo ọgọjele ya na iru igwe bike ejigre na miatana business farmers Lagos and the Oka branch esi na kene odozi akụ ya Adobi Emma Odoba ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego Emmanuel Odoba Bachi n'oso ngemu Fachioma obi si nkele yo obi nwa mama obi obele nwanna bịala egwu na ndebe mmadụ ka ndebe ego onye ọma mụ obi nwa mama obi
omogo wa mama ndebe mmadụ ka ndebe go no ndebe mmadụ ka ndebe go egwu aka ndị bịa obi wa mama isi na kenele gị Chuno So Emmanuel gọvanọ n'ọmụma Imo steeti anụnelobo gị ọ sị na nkele yo Chuno So Emmanuel Emmanuel nwanne m gọvanọ n'ọmụma Imo steeti bụ obi si kene gị nwe ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego onye ọma nnelo nwanne m nwachukwu ma wela zọndụ ọ bụ na ndị atanụ ebe ahụ ka isi echewandere m Lagos oge ibi atụ aka ife menite nwanne m ma mmiri akọnya mmiri atana mmadụ ahụla obi odogwu ọrọje ife iji mere m ọgọ nwanne m si anyị akọnarị na ebe ọdụ chukwu gọrọ ya n'elu ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego egwu ahụ bụ ndụmọdụ obere ya ọzọ adị egwu nwanne mana ọ dị ka egwu ị ga-agba atịmarịa nyarọ gị na anyị ji egwu a wee na-ekene Uchenna Dumaka Ogbuefi Jaja na Lagos branch na-ekene Uchenna nwanne m Uchenna Dumaka Uchenna mmanwụ na-akpọ Bobby si kene enu ya bụ nnalụ nwanne m na ndebe mmadụ ka ndebe ego olukige debe ego jewe ndebe nwanne ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego Bobby ka nna abịala egwu a Bobby si kene gị Uchenna Dumaka ndị Igbo Ogbuefi Jaja nwanne m Lagos branch ọma ọkọ ejiri Tija nwanne ị ga-ama atịmarị a ọ na-agbanarị ụlọ n'elu batikụ na-ebe esi ma ị nyara oge dị na snapet nwanne akwa ga-ege ntị adịkwa iburu ego ọkọ jede onye ọma nna m ndịbenenu Nnamdi nwanne kwenu ndị Igbo jembe nwelo nwamịata na ọna biznes pharmacy ọma ọkọ jede Bobby wa mama esi na nkele gị nna m ndị anekwe ojembe nwelo ramịata na business pharmacy Lagos branch mekele yo ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego wawa ka ndebe nọmọ awalere ka ndebe dị mkpu abụ mkpu mmanwụ biko na-etinye dada mkpu abụ mkpu mmanwụ ekwekwe mmanwụ na-agụ egwu ekwekwe ọkọ jere onye ọma Chinedu Chiego Chinwoba nwamịata na mkpayama odogwu n'India adakwa aka Igbo odogwu n'India ụfọdụ ijele ndị aja nata luseba bụ gbalaka nata ma gị ijele igbolike nata ịbịala otu ụmụnne go gị gwadakwa aka ike n'India mmele donetnwa nkịta oelochidego gị gwadakwa aka biko kelee nwa bụ nwanne na-abụ ụcha nwanne nwa bụchalụ aka na lụrụ ya ọlụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego nwa bụ ezi ọnụ ọcha ọfịa flag kedu maka sọchi obere nwanyị egbe ọkụ ojede onye ọma mba mara nwanne m nwa mmụọba ndị bụ ojuju nwanne m ike bi n'oke nwanne m ma ọ na-akpọ ojuju nwa Igbo onye ọma mba mara nwanne m nwa mmụọba ndị bụ ojuju nwanne m ike bi n'oke odogwo ezi ọhịa na ịghara m omena wasa
Emba male moba ojuju ike bi n'oke mekele esi na kele ezi odozi akwe uche chukwu mba male ya na ezi nwa gị onyinye chukwu mba male ekele azịkwa chikelu moba owo bi si ije owo dada ya na madam Benedict moba Esikwa Friday Mwoba Ojuju si na nlote unu Mba male nwanne m ndebe mmadụ ka ndebe go egwu aka na akpale Ojuju Igbo ndebe mmadụ ka ndebe go nụ ndebe mmadụ ka ndebe go mmụ Igbo ka na akpanụ oluka ige ndebe go nụ jewedewa nwanne gị ego na-agwụ agụ mmadụ na-ebike ka ọ na-eme ụmụnne hello jibano ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ọgwụ ba ha okwute Jizọs ọ gaala ululu isi na lotere ezoli akụke chukwu nọ ya butobe chukwu sodie mmadụ nwebuka gaịfụnwaanyị ọ dịrị ka eji eme ọnụ mmacha maka esi na nkenelu gị nụ nwanne m okoye nwanne ndebe mmadụ ka ndebe ego sọgbere igwe ezi ọmụ esi m nkenelu gị nụ ka nkenelu go atone nwanne gị nụ mampas biko jize ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ọ dị ka nna abịala ebe ọmụnụ obele nwanne mesi ike bobi ebe n'ugwu kele ebe nna atọ aikene bobi mama aikene bobi ọtụma aikene bobi ibi ije jere anya ọja akọnarị na ya ibi ije chụ ọja akọnarị na ya obi nwa mama ifi ije mọgọ akọnarị nsọ mọgọ ibi ije mọgọ akọnarị na ya ọ na-ezo ojije gị ya wewele ọ̀nà wàsí ọ̀nà gẹ́gẹ́ àbọ̀ ẹ̀wẹ̀lẹ̀ èjì ụka ojije gị ya ẹlọ́jì mana n'ọga ahụ ife mara mma mmiri odido ga dị n'ime nụ mmiri bụ ndụ nwanne mmiri ga-eji eme ọkụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ka na-eti nwachale aka dị ya nwanne nke ndụ mmanwụ na-akpọ gị umekole nunu egwu a na-atụ ite nke nne ntị nwachale mkpụrụgba mọrọ n'ezi na-atụ egwu aịtị mmọnwụ tie mmọnwụ n'okwu adịghị oke a na-eti nwachale aka niile anyị si na nkwumekolu n'elu egwu a na-atụ ite tie mmọnwụ okwu a na-adịghị n'ebe esi ọkụ anyị arụ gị adị na nke n'elu gị nụ tọnda nwanne gị n'uho ya bụ ebu igwe nụ tọnda nwanne mmadụ ya bụchie nwanne jaki nwanne gị onye ọma jaki nwanne gị jaki nwanne gị nwanne lọsị chukwu ozi ego ndebe mmadụ ka ndebe ego ka na-eti nwa chale gbapachie mmenye chige mmerigbo nyaki ibola arọ n'ụba arọ oke igbo na-emele gị ibenụ mkpu ahụ mkpu mma ekwekwe ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ewu abụ ndụmọdụ ka ndị bịa nụ onye ọbụla bịa n'ụlọ ọrụ mee olu ka nke debe ego nụ ka nje nwe debe nwanne m nụ na ego na-agụ ahụ mmadụ na-ebike ka ọ na-eme ụwa ọgọ jede asotoli kerewa asotoli sida nwanne ị ga-ama atụgharị a ọgọ jede
amaneke mwibe wambole ngibo bole onama anugo bole ma ndabe manu ka ndabe gonu ndabe manu ka ndabe go ngibo amade wanem amande ti wanem barista no me na yo amande ti o barista won mweza na koko je dal wanem ayaba la chibugari oyoma monwe kele ndabe manu ka ndabe gonu chamba wa mama chamba mauna wene wale le ka ndabe manu ka ndabe gonu ndabe manu ka ndabe go chamba ti wanem chamba mata we gonu when I touch the piano, we ballad, we love us down. Oh, good, you are up, Chamba, Monaco, one because you're alone, body meets on your man, Mona, and never mother can never go, body Mona walk, give a one no mama wado mama bade mo onya de kokuta mama loza ngemu tabable ngemu mobule ya de kokuta no chura onya de kokuta amwaloza mekene chido anu kwenu no aloke chido wana kwigwe chido benu chido wana kwenu wana kwigwe no fumbo na aloke uji kande tuzige no ona base je wana yaki usabe kwanaga chido benu wana keke ya ko keke na kwa idoko ngemu wane wa chono chukelo yelokeno ndabe manu kandebe gono ndabe malu kandebe go ewa modo modo kanjano mwenye ndabe wane olu kanga ndabe gono anjewe ndabe wane mu ego na agbo ago madu ne dike nka oneno koko jede onye kachi nwa m nọ n'oge bụ adamu nwanyị biko lote chukwu ike ya bụ ọkpala ike nwa biko lote na bụ onye aka ụwa nwa dị n'aka chukwu kele ụwa bunye mee yemu sua yemu God me okoji me yemu yemu okoji iga mati maria varije wannem no waya mi ata wannem wanne tataiwo chugo zegi wanne tataiwo ekene chukwu ji n'ofo wannem no chukwu gozie ke wannem ofo mo na kweme ofo ba adijeri gosede ana kwande moyo ramo iko kere gojo yama gonja bi iko kere le mondo motivu wannem motivu mo na kweme wani ke chugo ake wando ike melo Lagos State landlord one them do na land so well go never mano can never go only one mama can never na do I can ono mamu obi wa mama Eso mo bo wannem. Omu abu aka Oyame